Onde mana gọọmenti ekenekwa m unu n'ụbọchị nke taa, biko unu na-afụ odogwu dịka aja eje mba Mazi Nnamdi Kanu na-afịa ya na kọọtụ n'ụbọchị nke taa na-afụgonụ ka o si wee bata nwoke na ike na-ebube ya. Biko na asị m ka onye ọbụla bụrụ onye Igbo mara nke ọbụla ị na-eme mesibie ike, bụrụ ọgọ mmụọ ka ị na-agụ omenala eme na mesibe yowa n'ike, because I just feel like that this sense of freedom that is coming to Mazi Nnamdi Kanu this time around, because now this young man has suffered enough. This young man has suffered enough for us and for the for even ndị Igbo niile all around the world, because you know ka ị na-eje mesibe ike, because I just feel that the victory is close, because I'm beginning to feel that this victory in our church is beginning to come close. And my only prayer is that Mazi Nnamdi Kanu pụta ka ọ nọkwuola ya ogologo ndụ na-arụ isi ike, because now this man has been through a lot. Nwere mmadụ niile ya anọ yobo mmadụ niile ya anọ n'ihe agha, keep saying this, na ọbụrụkwa mmadụ niile ya ebonwe ihe ahụ bụ n'isi. Mana unu ya fụka ọbịa court today na maka tata bụ gịnị? Tata bụ mbọsị 29th of April 2025 ọbata court. So now justice system again, there's a lot of fresh air in the air, because number one, the judge has been changed, and the people come as in the canon as a lot of them again, there's this sense of fresh air around, and we believe that this change will bet again a new aroma of freedom, a new freshness in the air, because now this man atala for the yoku because I need a on that faithful day. Madam not attack or yabu. And my prayer book tata. On that faithful day, that faithful morning now, I have put a siana gapazia, nipa mohog. That very day on your bonnet megini, ye wangole. On always another video as a because Kabakwanaro now subscribe to this channel and also like this page. God numbers.